Welcome back to my channel. Let us learn some professions in Igbo language. Ka anyị mụọ aha aka ọrụ ụfọdụ n'asụsụ Igbo. Some call it ọrụ, some call it ọrụ or ọrụ. The same thing. Let's start. Onye nkuzi, onye nkuzi, teacher. Onye nkuzi, teacher. Onye uwe ọcha, nurse. Onye uwe ọcha, nurse. Nwa akwụkwọ, student. Nwa akwụkwọ, student. Onye ọgwọ ọrịa maọbụ dọkịnta dịka ndị ụfọdụ na-akpọ ya. Onye ọgwọ ọrịa maọbụ dọkịnta, you call it doctor in English. Onye ọgwọ ọrịa, doctor. Onye uwe ojii, police. Onye uwe ojii, police. Onye ọkaiwu, lawyer. Onye ọkaiwu, lawyer. Onye ọkaikpe, judge. Onye ọkaikpe, judge. Onye egwu, musician. Onye egwu, musician. Onye na-ere ahịa, a trader. Onye na-ere ahịa, a trader. Onye agha, soldier. Onye agha, soldier. Osi nri, cook. Osi nri, cook. Onye nche, security. Onye nche, security. Onye ọrụ ugbo, a farmer. Onye ọrụ ugbo, a farmer. Onye ọzụzụ atụrụ, a shepherd.